Kimichi tetere ụra one day si na very dark man ka ọ chọrọ iji create content wee na-ajụ very dark man si o na nyanwa si na o ji abalị 6 wee dozie ụlọ akwụkwọ. So na very dark man and ihe a bụrụ ọrụ ya. Very dark man nke posturu account number sisekwa ịbara ụgwọ nwere foundation a na-akpọ NGO tikwere ịbara ụgwọ na ọ chọrọ iji dị ego edozi primary school na ọ chọkwara iji agbapụba ọhụụ. Gịnị ka o jigoro ego ahụ eme for the past 3 years? Na-asị afụ for anything dị wrong, everybody na-attack that girl. Mụ afọ kwa anything dị wrong n'ihe that girl kwuru. At some point abịa na-ajụ gịnị ka very dark man ji dosie ego anụ na akaụntụ ya. Gịnị ka o jidesi ego na akaụntụ ya? Ego anụ abụ ego ndị mmadụ, and I can remember na 2024 ka Don Jazzy nye ya ego. Ọ sị na ọ ga-eji aje gbapụ mmiri. O jiri nke ọzọ mee ọkwu mgbe Davido nye ya ego. Ọ sị na abaha na Jenụwarị. Ọ dị ka ebe October 2024 ka Don Jazzy nye ya the money. Ọ sị na abaha Jenụwarị 2025. O bidoro bọọlụ Jenụwarị agwụ. As in 2025 agwụ onwe ya ifuru ọrụ. Onwe ya ifuru ọrụ. Funny this na ọ na-arụ behind the scene. Mana ebe ọ bụ na ego ndị mmadụ ka ị na-eme operate kwesịrị ị na-arụ behind the scene. Ị kwesịrị nke ọbụla ị na-arụ, ole ọbụla ị na-arụ ị na-egosi anyị lekwa ihe na-arụ, lekwa ihe eji ego ahụ arụ. Anyway, that's not my thing. Mana ihe na-achị kọwa bụ na calling out a mkpọpụta ada ga-ekpọpụta ya o mere ọfụma wee kpọpụta ya. At least kịta na o ya eme ọ bụkwa na o desere ego a na akaụntụ ya ka ọ na-egenerate interest. O ji alụgharị ọgụ anụ ya na billboard a o yuzuo ya. Ama na alụsi ọgụ anụ o jee nọdụ ọdụ ọ ya dụ onwe ya ọdụ. Bụ mmasịkwa na ihe Kimichi mere adị ọkwa bad n'ozi mmanụ ji wee mee ya. Ịma na ụmụazị na-enye ya nsogbu, ụmụazị na-enye ya nsogbu, o si wee kwuo ya adịrọ mma. Ọ bụ na ọ kpọọ ya si ya senior brother or brother, how far? Ihe anụ a bụ ọrụ gị, ọrụ idozi skuul a ọrụ gị. Since ego dị na akaụntụ gị, ego dị na akaụntụ gị ka nke dị na akaụntụ m, onwebi ihe anyị firi iji. Ọ bụkwa na onwe ihe o ji eme low key, at least ọ bụ na o sola wee jụọ ya, ọ bụkwa na o je na DM ya je jụọ ya akatụ mma. You get? Mana ọjụjụ ahụ ọ jụrụ ya, I don't see anything wrong in it. So the guy bịa gwa ihe o ji dosie ego na akaụntụ ya bịa gwa ihe meni ọ chọghị use the money rụọ ya si arụ. O jizi the money eme business chefuzie n'osisi contribute ori ego ka o were ya rụọ ọrụ.